n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke atọ n'oge olileanya nke onye nzọpụta. Anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya na odudu ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọ ka ụka n'ụwa nke a na-asị anyị ka anyị nwebe aṅụrị, ka aṅụrị nke Chineke baa ụba na ndụ anyị site na Kristi Onyenwe anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi a narụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma site na nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebighị. Ayịyọ dị nwenụ Chineke anyị, lekwasị anyị bụ ụmụ gị anya, ndị ji okwukwe na-akwadowe maka ọbịbịa nke nwa gị Jesu Kristi. Biko mee ka anyị were obi na-anụ ọkụ mgbe niile na-eme emume aṅụrị nke a, were soro nwere nnukwu aṅụrị nke alaeze gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Enyela m mmụọ nke Onyenwe anyị, n'ihi na Onyenwe anyị eteela m ude. Ọ zọpụtala m ka m butere ụmụ ogbenye ozi ọma, ka m jikọọ obi gbawara agbawa, ka m tarapụ ndị eji eji n'agbụ, ka m mepere ndị nọ n'ụlọ nga ụzọ ka ha nwere onwe ha,
bịakwa kwupụta afọ amara nke Onyenwe anyị. Ana m awụli elu n'ọṅụ n'ime Onyenwe anyị, mmụọ m na-aṅụrị ọṅụ na Chineke m, n'ihi na o yiwela m uwe nke nzọpụta, bịakwa chịrị akwa mwụda nke ezi omume kpuchie m, dịka nwoke na-agba akwụkwọ si ekpu okpu mara mma, dịka nwanyị eji agba akwụkwọ si were ihe ejiji ya chọọ onwe ya mma. N'ihi na otu a ala si eme ka ihe dị ndụ na-etolite, dịka ala ọrụ ubi si eme ka ihe a kụrụ n'ime ya na-epulite, otu ahụkwa ka Onyenwe anyị ga-esi eme ka ụzọ ezi omume na otuto pulite n'ihu mba niile. Okwu Conceivable One. Mmụọ m na-aṅụrị ọṅụ na Chukwu m. Mmụọ m na-aṅụrị ọṅụ na Chukwu m. Mmụọ m na-aṅụrị ọṅụ na Chukwu m. Ọ na-eto dị nwenụ mbụ mkpụrụ obi m, mmụọ m na-aṅụrị na Chineke onye nzọpụta m. O leela anya na-adịghị ike nke nwaodibo nwaanyị ya, site tata gaba ndụrụga ndụ niile ka na-akpọ m onye dị ngọzi. Mmụọ m na-aṅụrị ọṅụ na Chukwu m. Onye ji ike niile mere m nnukwu ihe ịtụnanya, aha ya dị asọ. Ebere ya si na ndụrụga ndụ ruo na ndụrụga ndụ maka ndị na-atụrụ ya egwu. O jirila ihe ọma nyejuo ndị agụụ na-agụ afọ, bịakwa chụpụ ndị ọgaranya enyeghị ha ihe ọbụla. O chekwabala Izrel nwaodibo ya, na-echekwa ebere ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Tesalonika. Hụnụ na ọ dịghị onye ọbụla n'ime unu nke na-eji ihe ọjọọ akwụghachi ụgwọ ihe ọjọọ, kama na-emerenụ ibe unu na mmadụ niile ezi ihe mgbe niile, na-aṅụrị na ọṅụ mgbe niile, na-ekpekwanụ ekpere na-ewepụghị aka, nyenụ Onyenwe anyị ekele n'ihe ọbụla. Nke a bụ ihe Chineke chọrọ n'aka unu, ka unu na-adị ndụ n'ime Kristi Jesu. Unu egbochila ọrụ nke Mmụọ Nsọ, unu elelikwala ibu amụma, kama nwaleenụ ihe niile nke ọma, jidesienụ ezi ihe ike, wepụnụ aka n'ihe ọjọọ n'ụdị ọbụla. Ka Chineke n'onwe ya, onye na-enye udo, doo unu nsọ n'ụzọ dum, ka o debezikwa mmụọ unu na mkpụrụ obi unu na ahụ unu dum, ka a ghara inwe ihe a ga-eji atụ unu ụta mgbe Onyenwe anyị Jesu Kristi ga-abịa.
Chineke bụ onye na-akpọ unu kwesịrị ntụkwasị obi. Ọ ga-emezukwa ya. Okwu nke ose bụrụwa ekele dị enyela m mmụọ nke Onyenwe anyị, o zipụtala m ka m bugara ụmụ ogbenye ozi ọma. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. A man named John was sent from God. He came for testimony to testify for the light, so that all might believe through him. He was not the light, but came to testify to the light. And this is the testimony of John. When the Jews from Jerusalem sent priests and Levites to him to ask him, "Who are you?" he admitted and did not deny, but admitted, "I am not the Christ." So they asked him, "What are you then? Are you Elijah?" And he said, "I am not." "Are you the prophet?" He said, "No." So they said to him, "Who are you? So we can give an answer to those who sent us. What do you have to say for yourself?" He said, "I am the voice of the one crying out in the desert, 'Make straight the way of the Lord,' as Isaiah the prophet said." Some Pharisees were also sent. They asked him, "Why then do you baptize, if you are not the Christ, or Elijah, or the prophet?" John answered them, "But there is one among you whom you do not recognize, the one who is coming after me, whose sandal straps I am not worthy to untie." This happened in Bethany across the Jordan, where John was baptizing. Oziọma ka ose bụrụwa. Otito dịrị Jesu, onye jisi ike, onye gbakata ghalụ. Unu mana onye anya mkpọ na-abụ ọsọ chụba ọma ama ebe ibie na-agba. So unu enwekwo n'iwe na mụ na anya m anọrọ. So m gụọlụ ya n'oyibo. So maka mgbe ụfọdụ asị na akpọ nkịta ebe a kpọọ ya ebe a.
ọ gbakọtakwuzi ebe ụfọdụ ọsụ ọnụ n'ala ọma makwuzi ebe ọ bụ eje ka onye ọbụla mere anyị na-akwado Krismas arị mma okay. Ịbụ Chukwu ịbụghị mmadụ, ịbụ Chukwu ịbụghị mmadụ, onye na-eme mma. Ịbụ Chukwu, ịbụ Chimo, ịbụ Chukwu ịbụghị mmadụ. Amen. Any them support Amaka na nke a. All right. So that about the third Sunday of Advent. Unfortunately, ndị nwere ọbụna m cheta aka m esi na be m wee chilefe maka na tata bụ third Sunday. Ọ bụrụ ncheta na first Sunday anyị mụnye candle n'ụwa, then the second Sunday anyị mụnye candle n'ụwa, then the third Sunday anyị mụnye candle n'ụwa. Unu na-anya na-afụ na nke a dị iche na the rest of them. And ihe o ji wee dị iche bụ na tata ka a na-akpọ ụka third Sunday Gaudete Sunday. And ihe eji akpọ ya Gaudete Sunday bụ na tata na onye nwe anyị si anyị niile mere gịnị nwebe aṅụrị. So Gaudete means rejoice. Rejoice. And so it is purple. Nke m nwere na church m is so beautiful. Amọrọ na purple na ama nwoke mma. Or pink, sorry. Okay? Nke a pink, nke a purple, yeah, sorry. Amọrọ na pink na ama nwoke mma. You know, it was very gorgeous. So, and pink means joy. Pink means happiness. And coincidentally, my friend in Bolusilono, I joined one you get a kage paint in a room here. Also, not pink. I'm not a paint pink in the moon. So, but I think it symbolizes beauty, it symbolizes happiness, it symbolizes joy. Anonya ko mo nwaji we wele ma ko mo nwaji ne nwangle rinne na ge mo nwaji we welo the joy and the happiness that flows from that. And so tata inanya ni ihe ogugu agugasela anyị ni ihe ogugu nke mbụ enweta na akwụkwọ nke Isaiah. At the time, and the part of it is mgbe ụfọdụ asị mmadụ nwebe aṅụrị, onye nọ n'afụfụ, onye nọ n'uru, onye nọ na nyanya, onye ego na-akọ, onye nọ na ọnọdụ dị iche iche. Etu anyị niile si bụrụ mmadụ, iru anyị dị iche iche, etu a ka nsogbu onye ọbụla nwere n'ụwa n'ụwa si wee dịkwazị iche. Ana etu a ka ijekwa na ihe dịka na airport asịghị m fingerprint. Ọ mgbe mbụ ndị ọcha, ndị ojii niile na-eyi ndị ọcha, ka ọ ga-abụ iwelu akwụkwọ obodo ka nrapụ isu n'oyibo ha anụ nke m na-ekwu. Ndị iwelu akwụkwọ eji abata ebe a maka na ịma na nwanne ya nwoke na-eme gịnị na-ebu ofu iru. So iwelu akwụkwọ ene ya asị na iru adịkwa ka iru ya asị gị gafelu. Mana mgbe ha ji wee sizie si agafesi na bụ mgbe asị oke onye ọbụla weluzie mkpịsị aka mere gịnị zabazie afa nne ya. So ịbatazie ibinyere aka gị ihe ọsọ gị tegodo ogiri n'aka ya, ọsọ gị tee n'aka,
itecha ibiri aka gị ga-adị iche n'aka nwanne gị nwoke. Unu dị nwoke 4 aka unu niile ga-adịcha iche iche. Anyị na-ajụ kedu etu Chineke si wee mee ihe nke ahụ na aka mmadụ niile nọ n'ụwa dị iche. Ọ bụla etu a ka nsogbu onye ọbụla nwekwazịrị, etu iru anyị dị iche iche, etu a ka ihe na-esi wee dị iche. So na onye ọbụla nwere nsogbu nke, mana n'ime nsogbu ahụ niile ka a na-asịzi anyị niile ka anyị nwebe aṅụrị. Ịbanye n'ihe ọgụgụ nke mbụ Aịzaya, at the time Aịzaya na-ekwu okwu n'ụwa bụ mgbe Chineke na-achị liberate ndị nke n'afụfụ n'igbu oru. Ndị mmadụ nọ na mwutere nne, mana Aịzaya, Chineke si ya, jee ka ịgwa ndị nke m na ana m ewetala unu okwu nke agamniru, okwu nke ngọzi, onye ọbụla nwebezie aṅụrị. Anyị na-asịzi ha na-asị kedu etu ha ga-esi wee nwee aṅụrị. Mana Aịzaya sị, the Spirit of God is upon me. Ọ bụ sọsọ mmụọ nke Chineke ka eji enwe ụdị aṅụrị n'ụwa. That the Spirit of God is upon me. Na o zitego nka mme ka ndị eji nwere onwe ha. That it is a time of joy. It's a time of rejoicing. Ịbịakwa n'ihe ọgụgụ nke abụọ, Pọl dị asọ, mgbe Pọl dere akwụkwọ n'ụwa, o ji lụsị ọrụ n'obodo a na-akpọ Tesalonia pụọ. Ndị mmadụ ịmago mgbe ụfọdụ ịkụzisia nkụzi n'obodo pụọ, ụfọdụ adị confused, ndị ọ na-ewute ha, ọgba aghara dịtụ ebe niile. Pọl wee sendị alụ ha akwụkwọ, wee dee leta. So n'ime leta ahụ ka o ji kasie ha obi n'ụzọ pụrụ iche. Ọ kọwakwalụ ha that there should be joy in their lives, maka nnukwu nkụzi nke a kụziri ha. And ọ na-agbadata ọsọ, pray in season and out of season. Or say, in everything give praise to God. In everything give praise to God. The only happiness that survives is the happiness that flows from God. Artificial things anyị na-afụcha anya gives temporal joy, whether you like it or not. Enwere uke ụlọ ịlụlụ, mgbe ị na-alụ ụlọ, ndị lụrụ ụlọ, ị na-alụ ụlọ etu ọ na-atọ gị, ị na-etinye blọk, ọ na-eri ego gị, ị na-enwe aṅụrị, na-asụnye ego, ọ na-atọ gị. Elugide elụsịa, irufuo ya, ịbata n'ekata ụlọ nke a, si Chineke, ọ gị na-eme ihe a. Alụgide elụsịa, ije gobe oche, gobe ihe ọma niile nọ n'ụlọ, ịpaakị ba oche nke a n'ọnya ga-abụ highest. Imesịa ha niile tinye, ịbata n'ụlọ ahụ. Ana m agwa gị eziokwu, after first year, second year, third year, oche ka nke gị ahụ mmemme gịnị apụta. Then befe ịghọta ihe na-emenụ, ụmụaka ji ego igwe alụkwazịa ụlọ bụ ọgbara igbogharị. Ị na-ekọtakwazie nke gị ahụ, ị na-asị na ọ bụrụ na ị maka ichekwuo ka fashọn nke gị wee luo, anọkọtakwuzie ọmalịcha ụlọ ahụ ndị mmadụ na-enene aghọkwazịa gịnị ụlọ ochie. A na-aga na-akọwa ịmara ụlọ ochie nke onye enu. But at a point in time, that house was the signature, the symbol of progress in that town. If not external things, no matter the way it is, can never give us the internal joy. Mgbe ụfọdụ na-eso Chineke mgbe ihe na-esili ha ike, they run to God, they cry to God. As soon as ha nweta progress, ha gbafuo. Mgbe ụfọdụ na-esokwazi Chineke bụ mgbe ihe dịrị ha mma, mana ihe sielu ha ike, ha eme gịnị? Ha gbafuo. It all depends on etu onye si process. I remember some years back, I think my mama akọbugo aka before, of a young woman. Ọ bịalụ na parish nọ then I kwubu okwu kwụsịa, mgbe sị okay na ị ga-eje ka ikpe ekpele for 1 month. So m nye the psalms ọ ga-ekpe, psalm this, psalm that, about 3 psalms. Nsi a na-ekpe na etu ọ ga-esi wee na-ekpe. Ịma na onye na-akọwala Catholic ihe, ị ga-ebukwazi n'obi na onye ahụ na-eme gịnị, na-aghọta ihe ị na-akọ. Mana ana m ekwu ọ na-ege, oge size m si a psalm, ọ sị gịnị bụ psalm?
These are confused. Ịmarozi ihe bụ Sam. Onwe onye amara ihe bụ Sam n'ụlọ ụka. Ọ sị gịnị bụ Sam? Nsị a, do you have a Bible? Ọ sị m no. Nsị a, why? Obidozie akụkọ. Kedu ihe bụ nsogbu? Na mgbe ya dị 8, between, I think, if I remember very well, I think that between 7 and 10 years old at the time. Now, Mamia was developing to cancer. So, but they were brought up in the church. So all they knew, Nando Hani ne Buchineke. Then ya went on to bed Mamia, Vulu Bible, Mamia Gotelia nebe. Now your Chineke, save my mother. Nyekokonaka Mamia unwo. Opegidezi belahu. But at the point on a meha as a little child, the cancer metastasized go on ogonaru one ebenine. Eventually one out of frustration, out of pain. Onya sim nya wol Bible at the age of 8, 9 mafwe. And that was the last time I came to Bible. We look at the age of 45. Money and yeah, sometimes life experience frustration can make you reject God. Reverse our mind to understand that rejoicing in the Lord because our life can never be meaningful without God. No matter the way you look at it. The Bible said it. Apart from me, you can do nothing. And there is no way you can survive as a Christian without the Word of God. And that's why when you want a Bible here, they go Bible. They go Bible. If you don't have the Word of God, because the Bible said, in the beginning was the Word, and the Word was with God, and the Word was God, and the Word took flesh. He became man. And so the joy of the Lord is our own strength. There is no way we can survive in this life without connecting to the Lord. Pray in season and out of season. Makanepeli is your strength. And even in the midst of pains of his or her life, and a inner joy that flows from there. Rejoice. And so in our own situation, we have to rejoice in the Lord because the joy of the Lord remains your strength. Manambo Fodo, we pick all the crises, and we refuse to see something beautiful that happens in our lives. Pause. Be happy because something good is happening. In the next 1 week or few days from now, Anyabanye Christmas, the Lord is coming anew to live in us. His name shall be called Emmanuel, which means the Lord is with us. If the Lord is in you, he brings good tidings. He brings blessings, brings healing. One weta ngozi niile, one weta ọgwụgwọ nsọ, one weta agamniru, one weta nghọta, one weta ịfụnanya. All we need is to come before the Lord in joy and in gladness. And the good tidings will follow us. His name shall be called Emmanuel. God is with me, and God is with you. Rejoice in the Lord. Amen. Ekwem n'otu Chineke nyere n'igwe na ana ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ
nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị abịakwutego gị n'ụbọchị tata isi anyị nwebe aṅụrị maka na ihe ọma na ngọzi na mbunye elu nke gị bụ Chineke ga-ezute anyị. Anyị na-achọ iwere ọtụtụ ebumnobi anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche, na-ayọ ka iche ntị ma nụrụ ahịhịa anyị. Onye mere n'igwe na ala, dị nwe na anyị nụrụ ahịhịa anyị. Dị nwe na anyị nụrụ ahịhịa anyị. Onye mere n'igwe na ala, dị nwe na anyị nụrụ ahịhịa anyị. Ka nnatazie isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ. Ima nọ n'ebe ahụ ihe ememe, ima
Ima nọ n'ebe ahụ. Ima nọ n'ebe ahụ. Ima nọ n'ebe ahụ. Onye kere ụwa ị nọ n'ebe ahụ. Ima nọ n'ebe ahụ. Onye nwe anyị Chineke, anyị eburugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile, ezinụlọ anyị, ọnọdụ anyị na-erunye n'aka gị. Ịgwala anyị n'ụbọchị tata anyị nwebe aṅụrị na ịnọnyere anyị mgbe niile. Mee ka ọtụtụ mkpa ndị na-enye anyị nsogbu na ọtụtụ ọgbaghara ndị na-adọchighị anyị azụ si na ndụ anyị pụọ, ka anyị nwee ike kwudesi ike n'ebe ị nọ, nwee ike na-afọ gị n'anya ogologo ndụ anyị niile site na Kristi onye nwe anyị. Papa, make you take up with all your Papa, Papa, make you take up with all. Now the money where you give us, Papa. Now we dey bring am so. Now the money where you give us, Papa, oh. Now we dey bring am, Papa, Papa, make you take am with all your Papa, Papa, make you take am with all Papa. Now the gift where you give us, Papa. Now the gift where you give us, Papa. Oh, now you will bring am, Papa. Papa, make you take am with all your Papa, Papa, make you take am with all your Papa, Papa, make you take am with all your. Anyị na-erunyekwazị masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka ezumike mkpụrụ obi nwanne anyị nwoke Emmanuel Okeke, ezinụlọ ọnwa Eke Chibụzọ, na-erunyekwazị ya maka nchekwaba nke Chineke. Ezinụlọ Egwim na-erunyekwazị ya maka ezumike mkpụrụ obi Margaret nwa nyere ụba Egwim. Rịọba n'ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nụ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị sitere n'ihe omimi n'ihe ọma niile inyere anyị were na-ebutere gị, otu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebube eze gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị.
onye nwe anyị na onye lụdọ welite n'obi elu ka anyị nye n'ụdị nwe n'Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị eke n'oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejue nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebebe. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eche ebube gị oge niile n'ukwe na-ekwe. Anyị na-arịọ ka ide onyinye ndị a nsọ na-erukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Ọkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke
anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikpuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị ndị mere uche gị wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ka anyị were ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị were ebe ọkụ wee Chukwu nna. Zọpụta anyị na-arịọ gị osebụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi.
onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ ede ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nye m aka gị ezigbo nwanne, nye m aka gị, nye m aka gị ezigbo nwanne, nye m aka, nye m aka gị, nye m aka gị, nye m aka gị. Ụmụnne nna Kristi, nenụnụ nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ edebe.
Ka anyị yọọ ayịyọ. Biko Onyenwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa, mekwa ka ụwa anyị bụ ndị bi n'ụwa nke na-agafe agafe were ịhụnanya na-agba mbọ maka ihe nke n'igwe iji keta oke n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodri Jesu. Second collection. Jayama, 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 onye ziri ihe ekele Jayama. Jayama, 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 o kwesịrị ihe ekele Jayama, Jayama, o kwesịrị ihe ekele Jayama, elu ụwa mmadụ gị Jayama, ọ bụ Jehova Jayama, Oluwa Madugi Jayama, Olura Jehovah Jayama, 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 Olura Jehovah Jayama. Announcements for parish announcements. Get Wule short. I think we are getting close to the deed there. The rosary is prayed every Sunday right after the 9:15 a.m. Mass in Spanish. You are welcome to join. We still have Christmas trees if you would like to dedicate to your loved ones, living or deceased. Please complete the form found in the bulletin. The donation is $30. On Sunday the 24th, we will have regular masses, including our 1:30 p.m. mass. Christmas carols at 9 p.m. and Christmas Eve mass bilingual English and Spanish at 10 p.m. On Monday, December 25th, Christmas Day, Mass will be at 10 a.m. For more information, read the bulletin. And I believe for Igbo Mass will take place the same time, 1:30 p.m. Advent confessions will be on Monday, December 18th from 4 to 8 p.m. in the church. The rectory will be closed from December 25th to January 1st. It will open on January 2nd. Congratulations to Riley Alexander Lucas Ramcharan for his commendable academic performance and for achieving honor roll status at Archbishop Molly High School. Otodri Jesu. Biko, enwere letter nwere ngadi mgbe m bịaru here. Osikwe from the diocese. After I'm glad, I'm ready too, by the way, in different names, the same people, St. Fortunata Igbo community and the Igbo Catholic community at St. Fortunata. It's a blessing, we have two.
So the letter is an appeal for additional fund for the annual Catholic appeal, but this is for Christmas. So I don't know whether my 2023 appeal fund, because when I was reading the letter, the last time we paid was 2022. So I will find out from Engineer Nweke. Okay. Okay, Father Sinaye that one, but they didn't check it out here. But in any case, what they are asking for additional donation for the, I believe, I got this letter yesterday at home. I mean mine, my personal letter. I didn't read it yet. So I believe most of us will be getting the same letters. So additional donation to the diocese. So later I get discussed. So my additional donation on behalf of the Igbo Catholic community. Onye ta o birthday a week here. Onye celebrate birthday this week. Any birthdays? Okay. Blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Otodrijesu. Any anniversaries? Anniversaries. Okay, is there anyone who is worshiping with us for the first time today in the church today? Okay, please step forward. So you tell us in Asibo. Good. So Igagwani, Ahage, ABC, and ABB here, and whether you are going to remain and worship with us every Sunday. Put it on for her. Ndị Igbo kwen. Ndewo.
aha m Chidimma Ihedioha, ashim Obo, Imo State, ebim na New York. Come. Name of the Lord. You are welcome in the name of the Lord. We can sing of you in the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Okay, Chidimma, right? Okay, so na church ndị Igbo ebe a, anyị na-abịa here every Sunday. That makes us different from, many other ones. 1:30. So as long as you're around, please come and worship with us, okay? Thanks for coming. Utodiri Jesu. Biko ụmụnne m, anyị ga-amadat na ọtụtụ n'ime anyị ahapụla already travel to obodo anyị wa ala Igbo. So biko anyị ga-continue to pray for each and every one of them. Ka ha gaa n'udo, lọta n'udo. So na-eleta ha, please, all the time, pray for them. And by the way, I wish you a Merry Christmas and Happy New Year in advance. So I'll see you next year. Dr. Nna na-ejekwu nke anyway. So anyị ga-etinyekwazi ya n'ekpere, as a matter of fact, ndị bịa ga-ejebe n'abalị a. So anyị ga-etinye ha niile n'ekpere ka ha jee n'udo. So chetakwụnụ Sunday, maka enweka ụka Sunday adị, ụka Sunday na Monday. So ụfọdụ nwere ike ha jechaa nke ụtụtụ, ha sị na ha mejezi nke Monday, ha nja bụkwa ụka. So eje ụka Sunday, ijesia ndị ga-ejekwa vigil, like mụnwa aga m akakata ụka ya between Sunday and Monday, aka akakatazi ụka jụọ m onwe ọzọ fọnụ. Ọ ga-abụ marathon. So onye na try at least Sunday ịbịa ụka, then Monday 1:30 ịbịa. Anyị na-ekenekwazi Sister Nnaemeka, Sister Melu Silver Golden Jubilee, not silver. So Sister Echigo Sister for 50 years. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of Happy anniversary to you. Happy anniversary to you. Yes, sister. Happy anniversary to you. One of you did the joy of the Lord know in her heart. If na aṅụrị Chineke ọkwa ya ka m na aṅụrị Chineke nwere ka ọ na-adị, a na-enwe ọda akwụsị. Sister omego nke na Nigeria maka 50 years, anyị nwa ka na-akwado 25, okwebere elu and ọ dị nke otego m nọbara ihe nke ọ dị nke ọ da-agwụ. So ya ga-agbazi emechago nke adị about 50 n'elu. So it's all grace of God. Enwekwa ndị ha nchachikọ ma ndị nwugola anwụ ma ndị sigo na Sister chela akwa si na vechi ozi na nke ha chi na ozuona mana nyanwa anọgide 50 years. Ọ fụrụ goja nkịta ka ihe nwansị na ya si n'enu ọjị daa, ọ bụrụ na akụrụ ọrụ ya aka ya akụọla onwe ya. So anyị na-akụrụ gị nne m. So Sister, I think sometime in March ọ ga-achọ ka anyị celebrate ya ya March 17th. So emezie gị na Dr. Nna kpọọ ọfụma ka anyị mazie etu anyị ga-esi wee nye aka n'imeli ya na Sister bụ onye nke anyị bụrụkwazi nwanne anyị. Alright. So ana m ewushizi onye ọbụla happy Sunday, and I will see you na Christmas, God willing. And you wishizi mono happy Christmas then.
onye nwe anyị nọ n'elu ụlọ. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-abanụ misa gwụsịgo. Sing praises. Sing praises. Well, I want to wish everyone a Merry Christmas and a Happy New Year. Unfortunately, I will not be celebrating with you guys during the Christmas season. I will be here in spirit, but I'll be in another world. So Auntie Tina, she will be coordinating all the songs for Christmas and the following Sundays until I come back. I will be putting some songs on the WhatsApp as well, but all the Christmas songs, and I'll do some recordings for songs that might be a little more difficult, so they can jog your memory. Okay? I hope my absence won't be such a detriment, but I'm sure that Auntie Tina, you'll be in good hands with her and the rest of the choristers. Thank you.